That is the sound you are listening to now, fashioned from a special type of calabash grown in a tubular form. Okokpele. That is the one who plays the abele. This instrument is widely used in the ANIOMA, regions of Delta State in Nigeria. It is not an ordinary instrument. It summons spirits, elevates royalty, and grabs your attention by all means. It's an old instrument played by old sages before. Wow. How old are you? 13 years. And your name is Chizzy? So, Okokpele nke iji wo. How old okay the oge ji bido gbuwe? Only 1 month ka ị na-egbu kita. 1 month ka iji mụta luga na ọnwụ. Gbuka ọzọ ka nnọka. Okwe mana ndị agadi bụ ndị anyị mara egbu ekpele. If nwe ndụ no one egbu ekpele, it's very good because o mean na tradition anyị gara adị ndụ for a long time. Ịmara na tradition ka imebewo. Ka ụdịrị egwu ọzọ ị na-like? Ị na-like egwu Davido we? Ịma onye egwu Davido? Emali Raskimono. Onwana. And I like you Raskimono. Emali Candy C. Emalia. You know fune nega. Ibune nega li akbele. Kiko gwa ki ibuli akbele. I like ya. Okuli kayo na adona. Kine ebuli akbele maka egwu asogbu bụ Candy C. This is very good, Chizzy. Nke a bụ the last anyị ga-akpọ ka igbu eme anyị ga-achọ ebe anyị ga-eme ife anyị ga-eme ka ịkpọta anyị nọ. Ndewo.